dịka onye Igbo ụfọdụ ekwuola na ndị Igbo na-aka emefu ego na mmadụ karịa mmadụ uche nke gị ọ wụ eziokwu? O nwere ebe ọ dị etu aha nwee ebe ọ dịghị etu aha na nke anyị bịara taata ama m onye a maruo oyi ụlọ anyị ma ihe ọ na-emere na ya mgbe ọ dị ndụ makwa ihe ọ na-eme kịta nna ya nwụrụ anwụ so ihe ọ na-eme ebu eme ịkwa ozu kwagba ya ihu kwama ya ka ọma o omenala Igbo kama na ọwụ na anyị ga-aga ire ala ma ọ ree prọpati ma ọ ga ịgbazi ego ili onye nwụrụ anwụ nke ọbụla aka gị ha gị lee onye ahụ na ụbọchị abụọ dị mkpa na ndụ mmadụ bụ ụbọchị a mụrụ ya na ụbọchị ọ nwụrụ nwoke merụọ emerụọ zụọ ụmụ ya akpata ya ego n'ihu nwee ego ụmụ ya nwụọ ọ dị mma ka elie elika ya ụwa dum agbakọ ebere ọfala ọ bụ omenala Igbo onye ma ihe akwụkwọ ọdịnala ka ọnwụ ha nwa bido n'ihe beta anyị na-etuzi ihe mere na nwere ịkọkọ ihe ihu ịwa mere ndị ya emejicha ya ụmụazị ọ na-achọzi onye nke ịkọta ka ọ bịa nye aka ya na-achọ ka o mee ihe mgbe o bidoro beta ebido nwayọ na-eme ihe a o ruoro onye ukwu ruoro onye nta ebe onye nta ya welecha ihe a bụ ejiga enwe ya bụ dọgụba na-eche onye ọ na-eje agbawa isi ịghọtaghị ebe m na-eje akwamozu ndị Igbo debugbuo ọnwụ anyị nwa bido n'ihe so ka o si were beta na-ekwu ihe mee na nwere nke mbụ ọ eziokwu mana ọ na-abụ onye debere ego onye debere akụ nna ya nwụrụ mee okenye etu a ọkpọ ọha na eze ka a bịa sụ ya wee kwa nna ya duto na onye ahụ biri ndụ ya ọfụma mụta ụmụ zụkwanụ ha ọfụma abịa tosịa nwee ego debekwanụ nyaba akụ ahụ eji ego mbiri were akpa ụdị oku a ihe eji ekwu ebe na nke a arịrịde abụ nke ụwa fụrụ anya mana ama na onye edebeghị ya ama ejeri ya ọ etu o si wee dị n'obi onye nna ya zụchara tụpụta ya mmadụ o were aṅụrị nna ya ji wee zụpụta ya hụ na ego aha dị adị o wee si ụwa bịa sie ṅụrịa na nwoke agbara mbọ niile a arapụgo ọ wụ eziokwu maka na onye zụrụ onye dịka Sọnị ma ụdị ọbara nne o kwụsị mbọsị ọ ya ana asị ya bye ọ bụrụ na ịmụta nwa zụọ nwa gị ọfụma mbọsị ya hapụ nwa oyi adịkwa hapụ isi bye ọ wụghị iwesi ego kama na onye ji ego ya gosi na o ji ego ọ kpọchapụ nna ya ọcha ife wee na-aga a na-akwa mmadụ ka ọha etu onye ha ka esi akpụ ya ị na-anya ga-ahụ na nnukwu mmadụ nwụ adị nnukwu mmadụ ka a na-akwa adị nnukwu ihe na-eme taata ndị dị iche iche abaghụrụ ịkpọba aha ndị mmadụ bịara ebe a ma ị ga-ama na ndị mmadụ si n'elu si n'ala ndị ji ụgbọelu ndị ji ụgbọala ndị ọgba tumtum ndị anyịnya ije ndị ụkwụ ala ha chọrọ ile na ebe a taata a na-akwa onye ka ọha a na-akwa nwaanyị aṅụrị na-adị a na-akwa nwoke toruru etoru wee nwụ aṅụrị na-adị n'ọnwụ erughị eru wee nwụọ bụ nke na-adị iche so asị kwuo aga m asa akwamozu mana be anyị mana ebe a mana ebe ọzọ dị iche iche n'ala Igbo bụ otu ihe